Abịa na Anambra efu kịta, agụ bụ ụlọ dịpụ some other business moguls, mụ business mogul ahụ agụ. You say? Olugo bịa. Cha. O nwere mme njizi ha sị ndị elu m gị. Ọ dị from Lagos ka ị bịa ebe ka anyị nọrọ. Ịghọta, maka na VDM ewere gị idea mee nwanne m nwoke car dealer. Gidi gidi gidi, o mee nwanne ya nwaanyị ka ee phone dealer, ụmụnne na-abụ nwoke na nwaanyị. So m chọ ka m mee gị establish. Ịghọta m na-ekwu? Ebe a my head office, ejiri m egwu egwu on no account. Ịghọtago? Mgbe ị nọ Lagos, ị na-adịba m ka more like luxury supermarket. Yeah. More like luxury supermarket from all your brother. You are lucky. So now I want to establish you, okay? Mana one thing, ejiri m ebe egwu egwu. This business na afuna, I don't play with it. Here is my head office. I don't play, I don't joke with it. What I will do for you now, I'm going to open a what's it called again? A branch for you. M ga-epele gị branch ebe gị na-anọrọ onwe gị. Pressure na-apụta ebe ma handle me. Ịma ihe na pressure na-apụta ihe otu na mgbe edepụta nnọọ kọsọ ebe moto. Mgbe customer anaghị na-efulo ka mmiri. So mgbe pressure ya pụta ebe ma handle me. Nsị gị 20 20 20 million bata ebe ma ngwụ ya. Mana ofu ihe ka nna ya gị iji nchukwa ya gị. Nye nkwana on no account ka ị agwa ndị mmadụ na na m blow go. No tell anybody say me I don blow. I never no, don't try it. Enwekwa ndị ya aga na village na-agwa ndị village na m akpata gị ego. Don't do that. O nwere ya maka this wealth ị na-afụ apart from me and you now. Maka ama m ndị nna ya, ndị mmadụ amakịta amakịta na na-ebuli ego na city ya gidi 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 na enemy will gịnị multiply, ebido chụwa maka ike ike ike. Abịa na Anambra efu kịta, agụ bụ ụlọ dịpụ some other business moguls, mụ business mogul ahụ agụ ihe m na-ekwu. Ana m ezo onwe m ezo. Esokwa m ya tinye na social media on no account. Ghọtago? So ihe m ga-emere gị na m ga-establish gị, mepere gị your own branch, kpatawa ego, bụrụ CEO, bụrụ is dey established. I will show you how much I love you as my sister, okay? Video m chọrọ ọsọsọ ya nwere sense. Bombastic side eye. God have mercy upon us. Ka m gwa na Bara ncheregodi o. Yeah. Ihe niile ị na-akụ ebe a kemgbe ọ fụrụ dị ka na sịrị m chọrọ ịkparị ya gaa akparị ka ị na-achọ ịkọwala ka ihe niile, ihe niile ị na ka ihe na-achọ ịkọwa sef. Ama na ị na-enwe anya mgbu, enwe ekwentị mgbu. I said I want to establish ya, nchọ ka m mee ike ka ị bụrụ gị own CEO, kpatawa ego. Chere ka nje gwagodi mama. He shock you. Onye ka ọ na-abịa ka ọ gwa m na gịnị mere? Jee chọọ ife ihe eme. Onye na business a kịta? Go and ask your grandfather.